Anọ n'ọdịnsa wee cheta ụmụ nwanyị Ajadu karịrị puku abụọ n'ọnụọgụ ndị ebunyesiri akpa osikapa arọ ya dị kilogram 50 akwa nakwa ngwongwo ndị ọzọ site n'aka Sa Emeka Offor Foundation maka ime ka ndị a sonyere ibe ha merube emume ekeresimesi. Ya bụ oke mmemme bụ nke were ọnọdụ n'Oraifite dị n'okpuru ọchịchị ime obodo ekwusigo na Anambra steeti bụkwazara ebe a nọ wee chere nnọọ igodo ụlọ arụsigoro ọhụrụ dị 12 n'ọnụọgụ wee hafekwuo n'aka ụfọdụ ndị ọzọ ndị ritere erere n'amụma afọ ọma nke ya bụ otu foundation ka Ngozi Obileri kọta. N'okwu ya na ya bụ mmemme, Gọvanọ Chukwuma Soludo toro Sa Emeka maka inwe ezi obi inyere ndị mmadụ aka. Gọvanọ Soludo nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ kọmishọna na-ahụ maka ụmụ nwanyị bụ Oriakụ Ifi Obinabo doziri ndị ụmụ nwanyị isi mkpa ahụ ka ha ghara itinye aka na ajọ ihe maka ọnọdụ ha nọ ugbu a. Gọvanọ Soludo dokwara ha ka ha zụọ ụmụ ha nke ọma ka ha ghara ịbanye na ụmụ ajọ omume ma gbaa mbọ hụ na ha kụnyere mkpụrụ nke Chineke n'ime ha. N'okwu ya na ya bụ mmemme, Sa Emeka Offor kọwara na ọ bụ Chineke nyere ya mkpalite iji wee nyere ndị ụmụ nwanyị ahụ di ha nwụrụ anwụ aka ma belata ahụhụ ha na-ata. Ọ nọkwazi n'oge ahụ wee kwee nkwa na ọ ga-arụ ụlọ 50 nye ụmụ nwanyị Ajadu ma nọrụkwa n'oge ahụ kwee nkwa na ọ ga-atụkwasakwa ego n'ego na-enyebu ha mbụ n'ihi otu ihe si gbatakwuru n'obodo Naijiria ugbu a. Ndị nụrụ ya gụọ akwụkwọ a maka ụmụ ndị kọmishọna kwuru ka e wee ike na nwoke ife a na-ekwu maka ndị yahoo na ndị niile a onye agbara ọkwa ya nwe ife ụmụ ya na-eme ụmụ anyị ya bara anyị n'afa Jizọs. Ife ọjọọ anyị na-akwụsị ọnwụ na-agụ bụrụ na-ajọ otu bụrụ ife ọ na-eme ya Chineke ga-emefe ya echere n'arọ ọzọ n'afa Jizọs. Ụfọdụ ndị ritere erere na ya bụ mmemme bụ Oriakụ Constance Izuka na Ifeyinwa Ilodibe kelere Sa Emeka maka inyere ha aka na ịhụnanya o nwere n'ebe ha nọ ma rịọzie Chineke ka ọ gọzie ya ma nye ya ogologo ndụ na ahụike. Onye nchịkọta Sa Emeka Offor Foundation bụ Maazị Anthony Obi kọwara na ya bụ otu na-atụ atụmatụ itinyegasị ụmụ nwanyị ahụ na agụmakwụkwọ nke ndị okenye ka e wee nyere ha aka ịmụta aka ọrụ dịgasị iche iche ha ga-eji na-enyere ndụ aka. Ọtụtụ ndị mmadụ nọziri na ya bụ mmemme zie ozi ekele dịgasị iche iche. Site n'Oraifite, abụ m Ngozi Obileri.